come to wisdom of Christ and deeper senses of life. Umunam anamanabatu ni mmai WDS ebe anyị ka nọkwa ka akwụkwọ 1 John 5:16 down. Akwụkwọ John nke mbụ isi nke ise amaokwu nke 16. Agba nke ise part 5. Ya mmejọ ihe niile bụ mmehie, mana o nwere mmehie ndị na-eweta ọnwụ. Nwekwe ndị na-eweta ọnwụ ozugbo ozugbo. Maturity and divinity series. Ya bụ ịdị ka ọ dị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị. Oh, Christ God. Christ bụ Chineke kusu niile nke ndị agha. Mee ka ihe mmemme a bụrụ ihe mgbanwe nke ndụ nye mkpụrụ obi ọbụla nke na-anụ ya n'ime eziokwu nke na-akụ ilu nke dị n'ime ya, ka ọ gbanwee ndụ ụmụ mmadụ ndị na-ege ya, gbanwee ndụ ụmụ mmadụ ndị na-anụ olu m, gbanwee ndụ ụmụ mmadụ ndị nọ na-ajụ ihe dị iche iche na mkpagbu dị iche iche, ka ha wee si n'ime mehepụta mụ na ha site na Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Brethren, bekee kwuru, ya bụ nwanna m, 1 John 5:16 down. All wrongdoing is sin, and there is sin leading to death, and there is sin not leading to death, that is physical death. Ya bụ na mmehie niile, mmejọ ihe niile bụ mmehie, mana o nwere mmejọ ihe na-eweta ọnwụ. Nwekwana ndị ka ị ga-eme, ọ gaghị eweta ọnwụ mana ị ga-aga ọkụ mmụọ belisi charịrị. Mmehie niile na-eduba n'ọkụ ala mmụọ otu a ma ịjụ nchegharị, mana o nwere mmehie na-eweta mbibi na ọnwụ n'ụwa nka tupu gị gawa ọkụ mmụọ. Gụọ ihe dị na 1 John 5:16, ya akwụkwọ John nke mbụ isi nke ise amaokwu nke 16, na akwụkwọ ilu ga Solomon isi mbụ amaokwu nke 25 ruo 33, Proverbs chapter 1 verses 25 to 33, ya na Psalm 37 38 to 39, ya akwụkwọ abụọma isi nke 37 amaokwu nke 38 ruo 39. Bekee, let's take our first shot on haters of good. Ya ga-eji bido taa bụ ndị na-akpọ isi ihe asị. Onye na-akpọ isi ihe asị na-akpọ Chineke asị. Haters of good bụ ha bụ haters of God. Haters of good, a na-akpọ ha haters of God. Otu a mmehie a ọ na-eduba n'ọnwụ, na-eduba n'ọgbachi, na-eduba n'ihe agara mmadụ nke ọma, n'ihi na onye na-akpọ ihe ọma asị na-akpọ Chineke asị. Akwụkwọ nsọ kpọrọ ha ndị na-akpọ ihe ọma asị n'ihi na ha na-akpọ ezi ihe asị, ihe ọma ọsọ ihe ọma. Ha na-akpọ ezi ife asị mgbe ihe ọma na-emere onye ọzọ, fa na-akpọ ya asị. Fada achọ ya, fada achọ ife ọma na-emere ebe onye ọzọ nọ. Ya bụkwa na ya kpatalụ ihe ọma bịaba n'ụzọ fa, ha adaba na nsogbu maọbụ nwa wee ghara ịfụnya bụ ihe ọma otu a, n'ihi na fa chọrọ ihe ọma, fa afọ ihe ọma ka ọ na-abịa n'ebe ndị ọzọ nọ. Fa chọọ ụzọ gbochie ya, fa egbochiri egbochi, fa chọba ịzọ ya esi gbuo onye anwa. Ihe ọma na-abịa n'ụzọ nke ha nwakwa otu a ka ọ na-adị. Ha na-ahụ bibi, ya bụ ha ahụ ihe ọma ka ọ na-abịara mmadụ, ha na-agba mbọ ịhụ na ha gbochiri ya bụ ihe ọma. Chai, lisina, bekee kwuru, ya bụ ezi enyi onye na-aga m ntị. Ọtụtụ oge ọ na-eduba ha n'igbu mmadụ n'ihi ihe ọma ahụ nke na-abịara onye ahụ. That's why you see breadwinners of most families mysteriously taken away and such families brought back to square one. Onye bata mgbe ụfọdụ abịa n'ezinụlọ onye Chineke wepụtara ebe ahụ ji mee ka ndị ọzọ na-aṅụ mmiri, a na-enwerịrị ya, mana otu mgbe ị ga-ahụ ewepụla ya akọkọ, n'ihi na ọ bụrụ na onye breadwinner enwere onwe ya nyefee Chineke n'aka si ike n'ime onye nwe anyị, ekwuru na anya ukwu ewepụ ya. Onye abata ọtụtụ ezinụlọ taa ebe hụrụ ofu onye kulitere ka o wee mee ka ihe bata n'ụlọ, ahụ ewepụ ya ozugbo. Ị hụ na mkpa ọ dị ile anya ndị Chineke gbọrọ n'akwụkwọ nsọ, ihe eji ama ha bụ mmesapụ aka. Otu a bido na Noa, dị na ahụ ihe mere nke ọma, Ebel, ya ha niile ketere ndụ ebi ebi. David, ndị aka mmesapụ, chọba ha. Ọ ya mere ndị nke Chineke ọtụtụ ndị ji na-eji abụ ndị aka mmesapụ. O si n'aka Chineke bịa n'ihi na Chineke bụ onye aka mmesapụ. Ọsọ ndị na-efe ya ga-adị ka ha. Ephesians 5:5 otu a, n'ihi na aka kpere na-eduba n'ọnwụ, na-eduba na mbibi. Mgbe ụfọdụ ya na-esite n'imesapụ aka mmadụ ebupụ ọnwụ na-abịara ya. Eziokwu ndụ nwere ka ọnwụ ga-esi rijuo, ihe nsogbu ga-eji rijuo n'ebe ị nọ. N'ihi saraka mmesapụ aka, ọnwụ aha laghachi azụ, ihe mbibi aha laghachi azụ. O ihe ọ na-arụ, ọ na-agwọ nsọ. By giving out, you avert a lot of troubles, including death, coming your way. This is highly spiritual. Eziokwu ndụ. Go Genesis 4:1 to 14. Ka e wee hụ Ken na ihe o mere ebe ahụ. Go Acts of Apostles, ọrụ ndị ozi 5:1 to 11.
ka iwe nwe ya Ananias mere ebe a ya na nwunye ya. 1 Samuel 25 1-42. Akwụkwọ Samuel nke mbụ isi nke 25 amaokwu nke mbụ na 42. Abigail lụtara di aka nkwụkwọ a na-akpọ Nwanjọ. Onye aha ya pụtara Nwanjọ n'Igbo. Abigail wee bụrụ onye nwere aka mmesapụ. O wee bụ na David batara n'ubi ebe ụmụ nwoke a na-akpọ Nabal na nsụgharịa ya na asụsụ Igbo ọ bụ Nwanjọ. Nwoke a wee bụ na o nwere aka kpịrịkpịrị. David wee nyere ya aka n'ubi. Ụmụ bọyị nwoke a wee jekwuru Nabal nna ha kwụsị ha na o nwere nwoke a na-akpọ David. O nyere ha aka n'abalị chee nche n'abalị gbochie anụ ndọbi bịa dogbusie atụrụ. Kama Nabal ga-asị olee nwoke dị ihe a mere m ọgọ ka m wee meso ya nke ọma. Gịnị ka o mere? Nwanjọ. Gịnị ka o mere? Ọtamu ọ sị gịnị? Ụmụaka ugbu a si n'aka nna ha kwu ha wụpụ. Ihe ọkwa nke ahụ si n'aka nna ya kwu wụpụ. David si n'aka nna ya kwu wụpụ mee mpụ mee omekome. Agbago m unu, mmadụ ikwu ihe na-ahụ ha anya, ịdị na-ekwu ihe na-ahụ ha anya maka na ị nọ n'akụkọ mmadụ na-ekwu n'aka ọ na-eweta ọnwụ. N'abalị n'aka David ọ maghị nke mere na ọ maghị nke bụ nke. O jide ihe Sọl na-ekwu megide David zọpụtara Izrel n'agha. Sọl atụgharịa ya na ntị. Ụmụaka wee jekọrọ David wee sị na ya ga-eje n'ezinụlọ Nabal gbusie ihe niile n'ebe ahụ. Chai, na ọ dịghị nwoke ga-adịkwa ndụ ebe ahụ. O muvuo njem. Ofu n'ime ụmụaka bọyị ahụ ndị bọyị ahụ wee kọkwarụ Abigail ihe merenụ. Oh my goodness. Abigail nọ ya gbaka je gbuo atụrụ. Sie ihe dị mma. Ụmụ nwaanyị oleta ama esi nri. Ụmụ nwaanyị oleta ama ka esi esi nri na-adọta nwoke. Ụfọdụ amaghị esi. Mere ụfọdụ mgbe ọtụtụ oge di ha adaba n'aka ụmụ nwaanyị ndị mma esi nke ọma. Ịmaghị esi jee mụọ etu esi esi nri. Abigail sie nri dị mma. David n'usi nri a n'agbanyeghị na ọ nụrụ usi nri. Abigail wee daa n'ala. Mweda n'ala maka wee tube David aha wee gosipụta na okwu Chineke bụ eziokwu nke ndụ. Ọsị ya David ọzọ ya ọsị ya eze ama na ga-echi. Nwoke Chukwu mere eze. Mmadụ ikwupụta ezi ihe n'ebe ezi onye dị ọ na-alụ ọrụ. Akwụkwọ nsọ sị David wee laghachi azụ ya na ụmụazụ ya laghachi azụ. Gịnị ka a laghachi azụ? Gịnị meziri na mmụọ ozi Jehova ke ntigbu ahụ keso David na-aga ekweghị alaghachi azụ wee gaa n'ihu wee bakwute Nabal tigbuo Nabal. Ọnwụnye onye na bụ n'ihi aka ntagide, n'ihi aka kpịrịkpịrị, n'ihi aka ntagide tinyekwe nkwulu. Ụfọdụ ndị na-enwe aka ntagide na-enwekwe mmụọ nkwulu. 1 Samuel 25 1-42. Nabal nwa David wee sị Abigail gbagote. Abigail wee sị erukwere m ịsa efe ụmụ bọyị gị. Mụnwa Abigail eru m ogo ịsa efe ụmụ bọyị gị David ma afụsị ya nke ịbịa bụrụ nwunye gị. Humility. Otu aka Abigail si wee sizie na nwunye Nabal wee wọzie nwunye eze. Ọ bụrụ aka mmesapụ. Ichefuo na have you forgotten the case of a Zarephath woman who gave all that he had to Elijah the prophet of God, and God saved her family from imminent death resulting from famine and sickness. Ichefuola ka Chineke si wee zọpụta nwaanyị Zarephath were ihe niile o nwere nye onye amụma Chineke. Agụụ egbuo ndị ọzọ rapụ nwaanyị Zarephath na nwa ya mesakwa nwa Chineke nke usu nke ndị agha wee n'olu Elijah zọpụta nwatakịrị ahụ n'ọnwụ n'ihi mmesapụ aka nke ukwuu nke nwaanyị a mesapụrụ onye nke Chineke. 1 King chapter 17 1-20. Aka mmesapụ eme ka nwa ya wee ghara ịnwụ. Nwa ya nwụrụ anwụ Chineke anụrụ olu Elijah mee ka nwa ya bịakwa dịkwa ndụ ọzọ. Mee ka agụụ wee ghara ịgụ ha n'ihi onyinye o nyere. Brethren, Bekee kwuru, nwanna m, ahụrụ m ụmụ nwaanyị na-abụ ka ha na-eje pụta n'ụzọ hụ nwaanyị nọ na wheelchair. Ndị arịrịọ nọ na wheelchair. Nwaanyị nke ọzọ ewere ego nye ha. Onye nke ọzọ na-aba na-agụ. Unu na-enyekarị nsogbu. Unu na-arịọkarị arịrịọ. Unu na-ayọka. O nwere ihe o kwenye ha. O nwere ihe o kwenye fa. Ụmụ nwaanyị na-aba wee banye moto. Enyi life story. N'ụzọ moto akpọka ọ bụrụ accident. Ma nke ọma na nwaanyị nke ha nyere ndị arịọ ihe ka ha wepụtara ego ya nye ha bụ onye ọkọ na-akọ gị. Mana nke ha nọ na-ana gị na-achụtọ onwe nke o nyere nye tikwa ọnụ ọjọọ bụ onye gbajiri ụkwụ. Ọ nọ na wheelchair ruo taa. Nwaanyị ahụ wee nọzie na wheelchair ruo taa. Enyi okwu a kwesịrị ka elebanye ya anya. Akwụkwọ nsọ sị he who gives to the poor lends to God. Onye na-enye ogbenye ihe bụ Chineke ka ọ na-enye.
onye na-emechi ntị ya nye arịrịọ ndị ogbenye ka Chineke na-emechi ntị ya nye arịrịọ ya. He who shut his ear to the cry of the poor, so God does to him. Proverbs 21:12-13. Proverbs 19:17. Proverbs 11:1-43. Akwụkwọ n'ilu Solomon isi 21 amaokwu nke 12 ruo na 13. Akwụkwọ ilu Solomon isi 19 amaokwu nke 17. Akwụkwọ John isi 11 amaokwu nke 1 ruo na 43. Ị hụrụ ya? Ị na-anụ ya? Akwụkwọ John isi 11 amaokwu nke 1 ruo na 43. Jehova gịnị ka ọ na-egosi? Ọ na-egosi akwụkwọ John isi 11 amaokwu nke 1 ruo na 43 na-egosi ya m na-akọ ụgba Jesus Christ bụ onye hụrụ Meri na Mata n'anya. Eyi ya, Meri na Mata ndị aka mmesapụ, ndị na-asapụ aka ha na-emesapụ aka nye Christ Jesus ewu mgbe ọ nọ n'ụwa. Akwụkwọ nsọ sị ọ na-ejekwu ha. Emecha kpọọ Meri na Mata ndị enyi nwaanyị Jizọs, ya bụ ka ya na ha si dị, ka ndị a si eme n'ebe Kraịst nọ. Ị na-anụ ya? Ma isiri ya nri, ma inye ya ihe onyinye, ọ sịkwa n'ọsọ ya. Chai, Mary and Martha who were busy lavishing on the Lord. And the Lord raised Lazarus from the dead. Chineke wee si n'ime ili kpọpụta nwanne ha n'ogo n'ime ili ụbọchị anọ. Mgbe Jizọs Kraịst hụrụ ka nwa ụmụnne na-abụọ asị eme n'ebe Kraịst nọ. Akwụkwọ nsọ sụ Jizọs anya mmiri agba ya na anyị ji gosi gị na oyi anụ arụ. Stinginess is evil. Aka kpịrịkpịrị bụ mmehie na-eweta nsogbu. Listen, Bekee kwuru. Ịhụ na Kraịst wee sota napụta Lazarus n'ọnwụ. Cheta mmesapụ aka nke Meri na Mata bụ nwanne ya. O wuto dị na onye ọbụla na-emesapụrụ Kraịst aka, na-emesapụrụ Chineke aka, Chineke a na-echefu onye ahụ atọ. Mana ekwesị dị aghụghọ bịa tinye n'obi mmadụ ka ha ghara imesapụ aka. Nke ọzọ bụrụ worldly sorrow is a sin that leads to death. Worldly sorrow. Ịhụ mmadụ mgbe niile ya nọ n'ihe iru uju, nọ n'iru uju n'ihi ihe nke ụwa, nọ n'ihe iru uju n'ihi ihe nke ụwa. Mana mwute nke Chineke, divine sorrow, godly sorrow, na-eweta nchegharị, na-amụta nzọpụta. Onye o nwere onye ga-ahụ ya na-eru uju, ya na-enwe mwute onweghị ego, ya na-enwe mwute onweghị ụgbọala, ya na-enwe mwute onweghị nka ya nọ n'iru uju. Mana onwe onye ga-ahụ mwute ya bụrụ onye nwe anyị. Achọghị m ịdị na-eme mmehie, achọghị m ịdị na-eme mmehie, achọrọ nka m bụrụ ezi nwa, achọghị nka na-adaba na ajọ. Ọ na-enwe mwute n'ihi mmehie ya, atụkwa ya mmehie n'anya, ya na-enwe mwute. Ọ sị na ọ bụ ụdị mwute a ka a chọrọ n'aka nwa Chineke. Ọ na-enye nzọpụta. Mana onwe onye ị ga-atụ mmehie ya n'anya, ya na-enwe mwute nke why maka gịnị gịnị ka ọ ga-eji dị ụtọ ahụ ajọ mwute nke na-eduba n'ọnwụ. Ya wee were ya ọtụtụ ọ na-ahịa ha ahụ ibe akwa gwezi mwute n'ebe mmehie ha dị. Ọ na-ahịa ha ezigbo ahụ. Lee na akwụkwọ ndị Kọrint isi nke abụọ, akwụkwọ ndị Kọrint nke abụọ 2 Corinthians 7:9-10. Akwụkwọ ndị Kọrint nke abụọ isi nke 7 amaokwu nke 9 ruo na 10. Akwụkwọ Matthew isi nke 6 amaokwu nke 24 ruo 25. Matthew chapter 6 verses 24-25. Ọ dị egwu na-akọwa nke ọma maka mmadụ iwuru obi edogobe n'ihe nke eluigwe. Ya wee were ya ihe ndị a na-ebupụta ihe ndị bekee na-akpọ anxiety. Ị hụrụ ya? Untimely death has come on some people as a result of anxiety over anxiousness. When nothing is working out, you see yourself sorrowing. It is not a godly sorrow. Mgbe ihe na-adịghị agara gị ka ọma, gị hụ onwe ka onye na-eru uju, gị ndaba na onye n'ọnọdụ onye na-eru uju, n'ọnọdụ onye na-enwe mwụta, onye gbaga mkpe, mwute ezuo gị ahụ. Lee anya n'ebe ahụ ka ị ga-ahụ ọnwụ eru ka ọ na-abịa. Ọ bụghị ihe ka e kwesịrị ime. Ọ bụ ihe Chineke arịrịọ. Ọ ihe mere Chineke ji adụ anyị aka na ntị, anyị buru ụzọ chọọ alaeze Chineke n'ezi omume, n'ihe ndị ọzọ ga-esota. Ọ naghị asị. Ihe niile bụ mkpa anyị ga-abata. Ọ naghị asị. God is never a liar. Matthew 6:24-25, 31-33, Proverbs 12:25. Ya akwụkwọ Matthew isi nke 6 amaokwu nke 24 ruo na 25, amaokwu nke 31 ruo na 33. Akwụkwọ ilu Solomon isi 12 amaokwu nke 25. Brethren, Bekee kwuru, nwanna m, faithlessness leads to death untimely. Ya bụ enweghị okwukwe, oke obi na-abụ, ọ na-eweta ọnwụ eru eziokwu ndụ. Doubt is another name for faithlessness. Oke obi abụọ n'ebe Chineke nọ. Mmadụ ekwesịghị na-enwe oke obi abụọ n'ebe Chineke nọ. Chineke buzuru ka eme. Ọ sị, without faith you cannot please the Lord. You cannot keep the word of life. Ma okwukwe adịghị ya, ị gaghị emenwe ihe na-atọ Chineke ụtọ. Ị gaghị edebekwa n'okwu ọnụ Chineke. Ị gaghị emenwe ezi omume kama gị si Chineke si otu onye ọbụla si eme nsogbu anọ.
onye nwere okwukwe na-agba mbọ imezi omume ọmụ ihe bụrụ sị gị na ị na-eme struggling. Ọkwa ịhụrụ ka Peter ji dị nsọ. You saw how holy Peter was going down the river when he doubted Christ God. Kwenhụrụ ya? Kwenhụrụ ka Peter bụ onye nsọ ji kaba ahụ mmiri na-akwado ilo Peter n'ime holiness ya niile o. Mgbe ọ bịara nwe obi abụọ n'ebe Christ nọ. Dịka mụ na gị ọtụtụ n'ime anyị ụmụ Chineke taa si enwe obi abụọ n'ebe Chineke nọ. Na omekọtasị ka ya gakwuru ekwesu. Ike agwụla Chineke. Ajọ omume. Ụfọdụ mgbe ha gakwurupere ekwesu egbunye ọha anya. Nwekwe ndị na-enwe okwe na-ekwenyesi ike na Chineke pụrụ ime ndebe nsọ ọ chọghị ime ya. Chineke mere m na gị ebere. In many occasions, when we doubt him, we open the window of trouble. Many troubles. Mgbe ọbụla anyị obi anyị gbara abụọ n'ebe Chineke nọ, anyị bịa nyome Chineke, obi anyị na-agbazi abụọ. Mgbe anyị emepe mpio nsogbu na mmebe arụ, Yesu onye ha ahụ ozugbo n'ihi ịmalite inwe obere. Leenụ Peter. Ọ bụrụ na Holy Peter would see himself sinking in the river. Kedu onye na-aga adaba na mmiri ma onye ahụ doubt ma onye ahụ nwe obi abụọ? Ekele dị Chineke na Peter ghọtara onwe ya wee tie onye nwe anyị zọpụta m. O wee kpọkuo Kraịst ahụ nke pụrụ ịzọpụta. Ọkwa na ebe agba ya nkịtị. Ọ sị ya onye nwe anyị zọpụta, onye nwe anyị wee sị ya ngwapụta. N'ihi na ọ ma na ọ nwe onye na-azọpụta ọ pụrụ ịzọpụta. Chineke wee sị na odozi ahụ. Mgbe o tiri Lord save. Why not call on this same Christ to save you? Gịnị ma ị ga-akpọkọ otu Kraịst a ka ọ zọpụta m na gị? Matthew 14, 26-25, 26-41. Matthew 14, 26-41. Akwụkwọ Matthew isi 14, amaokwu nke 26 ruo na 41. Akwụkwọ Hebrew isi 11, amaokwu nke 6. Hebrew 11 verse 6 down. Listener, Bekee kwuru, prayerless life is a sin that leads to death untimely. Prayerless, ndị na-ekpe ekpere, ị nọ ha n'ikpe ekpere, ịgwọ ọkwa n'ọgwụ. Ị nọ na-ekpesi nọ na Chineke. The Bible rightly stated, pray without ceasing. Chineke amaghị ewe sị gị na-ekpe ekpere akwụsị. Pray without ceasing. Ọ sị gị, you better say, watch and pray. With prayers, you ward off dangers coming. Site na ekpere na ịnọ na nche ka mmadụ ji emegide ọnwa na-abịa n'iru. Ị na-ekpe ekpere nọ na nche, a na-eji egbupụ ọtụtụ nsogbu n'ụzọ mmadụ. Nwa onye na-ekpete ekpere nke ọma, otu a ka ọ dị. Na-agbasokwa n'ezi omume, ọ bụkwa ị na-ekpe ekpere gị na-ebido n'ịla n'iyi. Ma ọkwa na-enwe obi abụọ n'ebe Chineke nọ. Jesus wee sị Peter, Satan has demanded to sift you, but I prayed, lest you fall away. Kwa ịhụ na ekpere na-eme, bụla na onye ekwensu tụrụ ịdọpụ. Bụla na onye ekwensu zubere ịdọpụ n'aka nsọ Chineke. Ekpere ga-eme, ọ gaghị adịzi otu ahụ. Ịhụrụ ya? Ekpere na-arụ ọtụtụ ọrụ. Prayer is power. Ekpere bụ ike. Ezinụlọ na-ekpe nwe ekpere na-adaba n'oke nsogbu na ọnwụnwa, otu a ka ọ dị. Erisi adọrọ ikpe ekpere okwu na ụka, bụta ọ bụrụ ịla n'iyi na ibi ndụ ịla n'iyi, ịṅụ mmanya na ịṅụ nsọkwa na ọsọ ya, ịṅụ mkpụrụ mmiri, gịnị ka a na-akọ? 2 Thessalonians 3:1-2. Akwụkwọ ndị Thessalonica nke abụọ isi nke 3, amaokwu nke mbụ ruo na 2. Na akwụkwọ Luke isi 22, amaokwu nke 31 ruo na 32. Luke 22 verse 31-32. 1 Thessalonians 5:17. Brethren, Bekee kwuru, nwanna m, ihe gbasatara mmadụ ime exercise counterfeit faith na grace bụkwa mmehie na-eduba na mbibi. Exercising of counterfeit faith and grace, a sin that leads to destruction. Na ntị, o nwere ha na-agbụ okwukwe akara akụ, imitation faith na imitation grace. Okwukwe akara akụ na amara akara akụ. Amara bụ imitation a na-ama, original na amara ga-ehụ ị ga-ama. Ị na ihe na-agwa gị, original grace a na-ama ya kwụrụ gbe. Grace akọkwara na akụ ga-agbụ ga-ehụ ị ga-ama. Na ntị, olee ihe nwoke ma na-achị ikwu? Kedu ihe man of God na-achịkọwa? Enwere okwu akara akụ, no counterfeit faith. Enwere amara akara akụ, counterfeit grace. Na ntị, akwụkwọ nsọ sị, shall we continue in sin and grace abound? Certainly not. Ihe ekwe ọ sị, anyị ga-anọgide n'ime amara na-ebi ndụ n'ime mmehie. Anyị ga-anọ n'ime amara na-ebi ndụ n'ime mmehie ka amara bara anyị ụba. Ọ sị Chineke ekwekwala. Ịhụrụ igbe a, ya hụ na ndị na-anọ n'ime mmehie na-asị gị anyị nọ na amara, ọ bụ amara akọrọ akụ, counterfeit faith. Lekwa ọtụtụ mgbe a na-ezute ọnwụ, mmadụ ga-eji okwukwe na-aba n'ime mmehie, ọ bụ counterfeit faith. Na onye dabere n'okwukwe were enupụ isi n'okwu Chineke, ị naghị emekwu ọnụ Chineke, ị naghị eme okwu Chineke, mana ị nwere okwe n'ebe Chineke na ọ bụ okwu akara akụ. Ihe okwe na-ewetawa ime okwu ọnụ Chineke otu a. Ya mere, counterfeit faith and grace is not allowed by Christ God and the apostles. Christ achọghị ya, ndị apostles ya achọghịkwa ya. Lee anya na akwụkwọ ndị Romans isi nke 6 amaokwu nke 1 ruo na 4. Akwụkwọ ndị Romans isi nke 6 amaokwu nke 12 ruo na 15. Ebe a ka ọ kọrọ ha ma n'isi ntu. Romans 6:1-4, Romans 6:12-15. Jehova gbata ọsọ. Titus 2:1-5. Ekwenụ na o kwuru ebe a,
na emere anyị amara Jesus Christ bịakwutere anyị na ikuziri anyị si na mmehie gbapụ. Amara abụ ya na-akpọ ya second chance, unmerited favor. Emere anyị amara ka anyị wee nwee ike ka e wee gbaghara anyị mmehie anyị na anyị mehiere, ka anyị wee nwee ike bụrụ ụmụ Chineke, jụzie mmehie, jụọ ajọ omume. Ọ bịa bụ isi amara. Ewezụga ya, ihe ọzọ gbasara amara gba akara akụ. Romans 3:28-31. Akwụkwọ ndị Rom isi nke 3 amaokwu nke 28 ruo na 31. Ọ sị, ndị Juu ndị obibi ugwu a ga-asọpụta ha site n'okwukwe. Ndị a na-emekwe n'ugwu ebe a ga-asọpụta ha site n'okwukwe. Mana anyị ga-esizi n'okwukwe si n'iwu adịghị. Anyị ga-ejizi sizie anyị ga-eji okwukwe kwuo si iwu adịghị. By faith anyị si iwu adịghị. Ọsụ Chukwu ekwekwala. Ya okwukwe akara akụ. Onye ji okwukwe na-akọwa na iwu adịghị. Okwukwe ahụ okwukwe akara akụ. Gụọ na ya Romans 3:28-31. Anyị ga-adabere n'okwukwe na amara si iwu adịghị. Lee anya. By faith and grace, you carry somebody's wife, or you steal somebody's property, or you carry somebody's property, or ewegide gị gbaga ọkụ, kwezikwa eti onwe agbaga ọkụ. Ebe ịkpụ nwunye mmadụ n'ọnụ, di mmadụ n'ọnụ, aka kpata gị, akụrie gị isi, ọnwụ abịa, ịhụra mmehie na-eweta ọnwụ. Ọ kwasị n'okwukwe na amara ka iji sị na ị ga-akpụrụ nwunye mmadụ, kpụrụ di mmadụ, bụrụ ngwongwo mmadụ. By faith, okwukwe akara akụ, counterfeit faith. Okwu ọbụla na-eduba mmadụ ime mmehie, counterfeit faith. Lee anya, ọkwa na okwukwe ka otu nwoke dabara na ụlọ ọdụm, Lions Den, na ụgbọ ụka anya na anyị ga-adaba n'ụlọ ọdụm ka e wee ihe Daniel mere. Akwụkwọ nsọ o wee daba n'ụlọ ọdụm na Lagos, o wee daba n'ụlọ ọdụm bụrụ Baịbụl ya na ya ga-eme ihe ahụ Daniel mere. Ya daba n'ụlọ ọdụm, ọdụm aghọrọ ya tayie, were Baịbụl ya deziere ya nke ọma. O mere eme nụnụ n'ebe na Lagos. Ajụjụ abụrụ, Daniel Daniel ji aka ya tụba onwe n'ụlọ ọdụm. Ọkwa ndị iro gburu Daniel tụba n'ụlọ ọdụm. Ọdụm wee mee Daniel enyi. Onye kasị na ya ga-atụba onwe n'ụlọ ọdụm. Tolenu onye etu a ka ofu nwoke ji site n'okwukwe si na ya ga-anọ n'ime ili bilie n'ụbọchị nke 3 ka o wee rọbishie rekọdụ Kraịst na-enweghị onye ga-emenwu ya. Death and resurrection nke naanị Kraịst. Death and resurrection nke naanị Kraịst. Ya sị ya ga-ebili na ụbọchị nke 3. Kraịst wee hụ na nsogbu abịala. Kraịst wee hụ na otuto naanị ya nwere, onye ọzọ na-achị were ya. Tọnda gbagbuo ya, gbachie n'ime ili. Tọnda gbachie n'ime ili, ya nọ n'ime ili ebi ebi. Chai, ọnwụ eru. Romans 8:5-6, Proverbs 14:12, na Matthew 4:5-7. Ịhụrụ ya? Ịhụrụ otu Jizọs listener bekee kwuru. Ezi enyi m onye na-ege m ntị, ịhụrụ ka Christ Jesus ji wee jụ counterfeit faith mgbe Satan sịrị ya si n'elu ugwu tọhụ onwe gị. Ị nwere power, ndị mmụọ ozi ga-agọrọ gị n'aka. Eji akpọ ya misuse of power, misuse of faith, misuse of grace bụ mmehie. Ya mmadụ iwere okwukwe na amara mee nke na-awụ ya. Ịhụrụ otu Jizọs ji weghara isi n'elu wutu asị ya gosi na iwe onye, gosi na iwu nke a maka onye anyị bụ if I be a man of God, n'ime ke na-awụ ya. Gịtọ ọhịa m na-eji akụrụ na akụkọ si unu na n'ime ezi ome nke Chineke, n'ime ezi ome nke Kraịst Jizọs, ọlụ ebe na ọlụ ịrịbama na-adị. N'ime ezi ome nke Kraịst, ọlụ ebe na ọlụ ịrịbama na-adị dịcha ike. Okwu nchegharị na-ewepụta ọlụ ebe. Okwu nchegharị na-ewepụta ọlụ ịrịbama. Ị na-anụ ya? Okwu nchegharị na-ewepụta ọlụ ịrịbama. Ọ bụghị ịchụ ihe ịrịbama n'ime ajọ omume. Na ntị, ị hụrụ onye a? Nwoke a isi na-akọ ya nkụnkụgharị. Isi a na-akọ ya, ọkụcha ya o nweghị ihe a na-eme ya ọdịmma. O nweghị ihe ọbụla na-eme ya ọdịmma. Isi ọkụkụ. Lee ya ọ bụghịzi ọdịnala isi ọwụwa. Ịkpọ ya ọkara mgbawụrụ isi, amaghị ihe a ga-akpọ ya. Enyi o wee bịa nso. Mgbe ọ bịara nso, o wee nụrụ okwu Chineke. Ọ na-anụ okwu Chineke. Ọ na-anụ okwu Chineke. Ọ nụrụ okwu Chineke. Enyi, ihe a na-agwa gị mere na ndụ a. Okwu ọnụ Chineke, isi ihe karịrị ọkarị mgbawụrụ isi eji aka ya kwụsị. Onye kwụsịrị ya? Kraịst Jizọs. Onye kwụsịrị ya? Kraịst Jizọs. Enyela anya, onye a na-ere ahịa mana ọ naghị ere tụgbam. Ọ naghị ere tụgbam. Gịnị mesịrị? Ọ bịa program. Ka ọ bịara program, ọ gịnị mere? Ọ nụsị okwu nke ndụ. O doo ya anya, ọ dị ya ka gasị na ndị mmadụ ji ọgwụ na-ere ahịa gburugburu. Ọ nụsị okwu nke ndụ. O nwee nchegharị, ọ tụgharịa uche n'okwu Chineke, kpee ekpere, buo ọnụ yọọ mgbaghara nke mmehie ya. Enyi ngazie ntị, n'ebe ahụ ọ na-ere ahịa, ọ sị na ndị ekpere na-abịa ekpere ụtụtụ ihe n'abalị, ekpecha ekpere n'ime afịa ebe ahụ ọ na-ere ahịa. Ọ sị ụzọ agaghị aga.
ya wee nụkọta program a wee bịa mgbe ha bịasịrị program ọ sị m n'ọsọ ọsọ ekpere a na-agwa ha okwu Chineke okwu nke ndụ ya wee bịacha program n'usiokwu nke ndụ wee nwee mkpebi wee chegharịa ọ nọzie n'ime ahịa ndị ahụ bịazi ikpe ekpere ya pụọ ọ ga-anụzi ebe ahụ because ọ nwe ihe ọzọ ọ bịa ekpere ebe chebere sị ha weta onyinye n'ime ahịa ndị prayer contractors o wee sị n'ihu Chineke na n'ihu mmadụ Chineke lọsị n'iru Chukwu na n'iru mmadụ n'anya ya otu a ahịa ya bụrụzi ihe na-aga aga ya na-abụzi onye na-ere ahịa na-erepụ ahịa ya na-aga ya butezi ahịa ya ere ya butezi ngwa ahịa ya ere ya na-atụzi egwu Chineke ya na-asọpụrụ Chineke ya gbaziri mmehie ọsọ ụmụ ajọ ndụ ndị a ya na-ebi mgbe ahụ nwezi nke ya na-ebi ya kpezie ekpere Chineke na-asa ekpere ya na ndị mmadụ na-ajụ ya sị ya nna kedụzi ihe ọsị ya na ya gara program asị ya n'ebe ọkpọ aha WDS ọsị okwuchukwu ya nụrụ manyere ndụ ya wee tọgharịa obi wee kwụsị ụmụ njọ niile ya na-eme mana taa ya si ụta n'anya ya nke a na-eme ya mezi ya bụrụ onye na-atọ ụda ya atọ gusu ebubata wanyere oge mbụ ngwa ya ga-anọrọ ọsịm ya na ihe a na-egosi na n'eziokwu na Kraịst ji egbo mba ji aza ekpere na ihe na-egbochi ha ọtụtụ oge nkwanụ mmehie si awụ mmehie ya sị mkwechi mzi na mmehie na-eme mmadụ ọtụtụ oge mgbe ụfọdụ Chineke agba nkịtị Kraịst agba sọ mmehie o wee gụta ya n'akwụkwọ nsọ n'akwụkwọ Aịzaya isi 59 ọ sị aka Jehova adịghị mkpọmkpọ ịzọpụta ntị ya adịghị ịnụ kama na ọ bụ ajọ omume na-egbochi Chineke ịzọpụta anyị ka onye nwe anyị zọpụta m n'unu ka anyị na-ekwenyere Chineke na-amata na o nweghị ihe ọbụla Kraịst anyị na-apụghị ime kama ọ bụ n'ihi ajọ omume na n'ihi ama akwa n'ezi ụzọ Chineke zọpụta m n'unu ka anyị wee nwee ezi okwukwe tinye okwukwe bara uru n'ọrụ na-ekwenyesi ike na Kraịst Jizọs bụ onye nwe ike niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Gị kpọọ maka ịchọsị ihe ndị dị gị mkpa 081 550 38909 081 550 38909 0706 456 5615 0706 456 5615 0703 076 4482 0803 5005 882 0703 025 7755 070 30 25 77 55 ka Chineke napụta m n'unu ka anyị wee si n'ime ajọ omume ka na-eweta ọnwụ gbapụ ka anyị wee dị ndụ anyị otu Chineke si dere anyị n'ụwa bie ndụ nke ime uche Chineke na ọchọ Chineke ka ndụ ebi ebi bụkwa ihe anyị na-ele anya ya ka o wee dịrị mkpụrụ obi m n'ụnụ na mma n'ụwa nke a site na Jizọs Kraịst bụ onye nwe anyị amen and amen.